In this age and times comes great ideas, sweet memories, new techniques, untold stories about Africa and the world at large. Guess what? The new age brings on board a brand name in broadcasting technology. Introducing Age Television. At Age Television, we serve you with professionalism in news and event coverage, live streaming. Mbo ekene ekondi abalenze nkizi n'ihe mbo onye ụmụọnya ụmụọnya nọ n'Enugu echi onye ebe mbụ nwa babalanze na make sure no me ndị n'ibi stand mo like them onye like he ọdịnala body nana ndị oyibo onye ọbụla na-eme nke ọbụla ọ na-eme ya gaziele nke mpụta ihe ọdịnala dị n'ibi ihe ama nna oyiye a n'ihe iyi ọgbụrụgbụ asọ na nna megburu eme ọfụma anyị amaghị because of ndị oyibo wetara anyị hafu ihe dị ọla anyị enwe nke na-ana n'ihe nwa babalanze enwe omenala dị ihe ga ana nwa babalanze bịa zụta ekene ekwe nkom make sure na omenala dị n'ibi ihe stand as supposed to the way it's supposed to be. And August time, mother Chukukil. A man stop where I'm talking, you're not going to be a man. On your boy in the Kumanang, Muyundo. A man stop woman and the knee. Oman didn't gas stand, Duka, a mansion and kind, or Gaduka Gawa, because all I've told. A man, a bank and there. I got half square for what those that could took for the bank question. And then with freedom of worship. Ine buka be buka na odu nke iwe iji demebi nke onye ọzọ na-eme encouragement nwoke na nwaanyị mana ihe nọ na New Gen Z nghọta ndụ nke nwaado ka uche na nghọta nke anyị mba anyị cholu ihe m na-agwa onye ọbụla bụ onye nọ n'ihe ma onye ọbụla n'ebe ọbụla ọ nọ ma ndị na outside bụ nke onye na-eme ya gaala onye jide nke ọ na-eme wee mebiri ibe nke ọ na-eme ọ bụ na omenala bụ ị na-eme kwuchie eke na omebede jide mebi nke mmadụ nke ọ na-eme ọ bụ na chọọchị ka ị na-ekpe kpechie chọọchị wee ike achọghị m condemn anybody enwekwara onye nchọrọ condemn because I don't have right to judge any living human being. It's only God who can judge. Onye chọkunu mara ihe dị n'ibi ihe Shikeguma anyị gwara ngwa and now na before mgbe gboo na ndị Hausa nọ n'ihe betu ndị Hausa nọ n'ihe nwa ka ya betu ihe ọbụla na-eme bụ onye na-emeka nke ọbụla ọ na-eme na nkudu nke ọbụla ọ na-eme nke onye na-eme dị ọlụ nke m na-eme dị ọlụ m biko efe m bụ nwaanyị ibe ọjị m onye ameghị ihe nwaanyị ibe bụ chairman ndị omenala ihe niile throughout bido from 12 villages enwe n'ihe ọ bụ chairman ha nke anyị bụ ndị omenala ji aga bụ anyị na-eme ihe omenala ihe dịka ihe ụka na omenala bịa ihe bụrụ ofu ihe dịka etu anyị si ekwu anyị na-asọ nsọ dị iche iche na omenala etu aka ndị ụka jikwa asọ like now anyị adịghị emefu ọbara onwe anyị dịka ihu mmadụ mee ihe ọjọọ ma megide ma yife ihe ọbara ọ dị na nsọ anyị na-asọ ya afụta n'ihe dị na ihe like onye fụta etu a o jenela mmadụ ihe ibe onwo like na ihe dị ka anụ ma ihe ọzọ dị iche iche na ya karịrị ine ya emegbo ihe ahụ ndawashe o megidere iwu ụka megide iko ihe omenala dịka etu anyị si nọrọ anyị bụ ndị omenala na-asụ ihe ọtụtụ ihe ndị ahụ nsọ yes ka anyị ji asụ ihe ahụ bụ anyị fụta anyị na-ekwu nke bụ eziokwu ebe ọ dị gbasara ihe omenala ihe gbasara ụka anyị na-ekwu eziokwu kwuo ka anyị ọtọ imesho na omenala ọ na-egbukwawo ebukwa anyị ka ndachi ụlọ ụka egbughukwa ọ na-emekwa because n'okwu ebe ahụ niile ka a mụrụ anyị niile dịka ana ihe anwa be ya dịka ka o jiri ndị anwa anyị na-azọ ọkpa ọdụla anyị biko anyị na ndị ụka adịghị eso okwu onweghị onye na-afụtachi na ihe ndị anyị na-eme adịghị mma ma ọ bụ anyị afụtachi na ndị ụka na ihe ha na-eme adịghị mma dịka eto esi na ajụ m ajụjụ a ịbịa nsọ dị n'ihe ahụ anyị na-asụ nsọ dị na Baịbụl na ụka
ndị ụka a na-asụ ya ojikọta anyị niile ọnụ maka anyị bịaghị nọkọtachi yes na ndị ụka dị n'ọnwa eme nke ha anyị na-eme nke anyị emeghe ihe anyị na-eme bụ ihe nsọ ha bịa iwe bụrụ ofu ihe gawa anyị so ndị ofu ihe ahụ na-aga ihe na-emere na ọ bụ a na-eyi oyi nwangere anụ nwangere ndị ọkụrụ anụ na-eyi elisha ahụ niile achọgbula ichukpo ọ nataghịtala dịza ka ejigwa eme mgbe ochie mgbe a na-eme mgbe ochie anyị nwere epepe ụmụnne mana ndị ụka bịa mee ka ọ na-achị ka ihe ha dajụọ mana ha aghọtagwo mana na ọ dị mma ị na-eyi nwa ngene iji anyị ma kwa mee ego bịa na ụmụnne m bụ n'ebe a o jie m oku ahụ o jiri ozugbo ndị ọzọ anyị niile tukwuru ọkwa nwere obi ahụ ọkwa nwere obi ahụ ọkwa nwere obi ahụ ọkwa nwere obi ahụ ọkwa eto ha ka anyị si wee nọ anyị aghọta onwe anyị ịma nche ihe mmadụ ezighị ịnọkọta dalụọ nwanne ịfụ na onye anwa dịka ihe na-eme na ịfụ na onye anwa bụ nwaanyị ịmaghị mana ihe jikọtara anya ọnụ ha bụ dịka ịta ha si nata bịa na oyiyi a ịma nna onwe na ịma ndalụ ịma mmetụ ya eke ịmagwa na onwe na ogenara mgbe ị na-eghu iyi azụ nwanne onweghị ị ga-eme ihe ọjọọ onweghị ihe ọzọ mmanụ m ga-adị abụghị na m kelele unu bụ ndị na-achịkọta ihe unu jishi na ike gbawanụ mbọ ka o yechi wee dịla anyị niile na mma ụmụ anyị bụ ọ ga-adị na mma ọ bụ nwaanyị ibe tukwuru ebe a bụ chairman ndị omenala ihe ma shi na ọsọsọ m na-anụ m ọ maka ụmụ anyị niile biko na m ekene unu bụ ihe ya mụnwa bụ ọfisa Livinus Emeze Okafor retired abụ m onye ụmụana ego na ụmụ ochie ọkụ na anọ ịma na ihe eji mara ọkụ na anọ bụ ọdịye egbe agụ anything anyị na-eme togetherness we move togetherness meluo ndị be anyị ji dị iyu gbuo agụ a na-etuzi anyị ọdịye egbe agụ because anyị nwere one mind anyị ji eme ihe n'obodo ọkụrụ a na-efula a eji ihe Chineke ji so many things wee bless ọkụrụ anọ ị na-enye mana a na-akọ ebe anyị because anyị nwere nkwụ ihe oyi a na-eyi a na-akọ ebe anyị because anyị nwere ya ana ị na-akọ ihe oyi anyị nwere ma ana igwugwu ma ana ego a na-akọ ihe oyi so ọkụrụ anọ kwụchiri chimchim kwụchaa ike na o nwere ihe na-eche eke ha okomọkụ na anọ bụ ịba gefele ishu mgbe late chief D.N. Chukwu Nwangwu Ọgbụrụgbụ mgbe ọ na-ajọ ma vootu kanselọ n'ọgwụ okomọkụ na anọ bụ oge ege ihe okom ahụ bụ ebele akụwa na ihe anwa onye ọbụla eme etetuwe eji eme ama okolobịa eji ama ihe ike anyị mmegbu ihe anyị echukwa ya otu adaka eke ose adịmana ya wolu so ndị ọkara na ọdịdị popular mgba a na-afụta na eke niile a na-etetu because